Ọhaneze ndewo unu, ana m ekenekwa unu ekene. Eji m aha Chineke bụ Nna, Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ wee na-ekene onye ọbụla n'ebe ọbụla onye Igbo nọ. Biko gee ntị na obere okwu nke anyị nwere gbasara agbụrụ nke ndị Igbo. Baịbụl mere ka ọ pụta ìhè na Jehova bụ Chineke na-asọpụrụ ka ha rabụ ndị na-asọpụrụ ya. N'ihi nke a ka anyị ji na-akpọ oku, n'ihi na anyị matara na anyị bụ agbụrụ mba nke ndị Igbo, nke sitekwara na agbụrụ nke Abraham na Isaac na Jacob wee ruo na Gad, bata Eri nke batara n'ala Igbo mgbe oge ahụ akara aka ruru. Anyị bụ ndị marụ Chineke, na-atụ egwu Chineke sitere na mbụ, mana dịka oge na-aga, ndị Igbo wee zọhie ụkwụ wee manye aka ime ihe mpụ na arụ dị iche iche nke Chineke na-akpọ asị. Nke a mere iru Chineke ji wee tanata n'ebe ndị Igbo nọ. Gịnị ka anyị ga-eme ka o wee dịrị anyị na mma? Gịnị ka anyị ga-eme ka anyị weghachikwa ọnọdụ eze nke Chineke mere anyị n'obodo Nigeria? Onye na-ekwu okwu maọbụ aha m onwe m bụ Reverend Dr. Ndubuisi John, bụ onye bụ the former can chairman of Anambra State. Ihe gbasara agbụrụ mba nke ndị Igbo na-emetụ m n'obi. Ọ na-echu m ụra n'ihi na anyị na-ene anya dịka ife si na-eme n'ime obodo Nigeria nke anyị nọ n'ime ya. Onwe ozi onye Igbo na-achị ọchị. Esokwa m na ndị na-anaghị achịzi ọchị n'ihi na anyị nọzi n'akwa, obi anyị na-agba ọbara mgbe anyị na-ene anya dịka ife si na-aga. Ine anya na ihe gbasara ọchịchị, anyị nọzi n'ụsọ. Ga-ene anya gbasara ihe ndị ọchịagha na-echebe obodo maọbụ nke ndị uwe ojii, anyị nọkwa n'ụsọ, o nwere ebe anyị nọ. Ga-ene anya na ihe gbasara amụmamụ maọbụ oke amụmamụ mahadum, anyị nọkwa n'ụsọ. Mgbe gara aga ka ndị na-enesiri exam ka a bịa sị, hey, na nke a kpọrọ region na-echefu kọmputa ewetaghị aha anyị, akagbuo ihe niile, bịa sị anyị, oke, unu ga-enegharịkwa une a. Onye na-atụgharị uche n'ihe ndị a niile, n'agbanyekwaghịrị nkwafu ọbara dị iche iche, ndị ntọrị na-atọ ndị mmadụ, na-akpọ aha ego a ga-enye ha. Ụfọdụ mgbe enyesi aha ego ndị a, ha egbukwarị onye anwa. Ọ bịakwarị baa na ndị ntorobịa anyị bịazi na-ekuni, na-abanyezi na biznes ha na-akpọ yahoo. Esite na yahoo na-aghọrị ndị mmadụ. Ọ bụzie na a na-aghọrị ndị mmadụ na-anara ha ego, nke a ozi na ha na-aghọrị ndị mmadụ, na-egbukwuzi ndị mmadụ were na-achụ aja. Ndị Igbo, ihe emego anyị nọ rue ebe ọ dịzi na mwute, n'ihi na ekwensu nke a na-eso n'ụbọchị taa, ọ na-azị ana ọkụkọ nke o ji ana ego. Ekwensu a na-anazi isi mmadụ. Ọ bụrụkwa ihe Chineke kpọrọ anyị. Anyị amagburo nke a bụrụ ụzọ Chineke nke anyị na-eso, mana anyị bịa na-afụta ya n'etiti anyị. Ife ndị a na ọ bụ ya mere anyị ji na-ebe akwa, na-eti mkpu, na-akpọ oku. Ọhaneze ga-ekwanụ ntị. Onye na-achọ Chineke ga-achọtakwa. Onye na-achọ Jehova ga-achọta ya. Mana onye ọbụla nke na-akpọchi ntị mgbe Chineke na-akpọ oku, onye dị otu a ga-anakwa n'iyi, wee banye n'ihe mberede nke na n'iyi. N'ihi nke a ka anyị ji na-ayọ ayịyọ. Biko ọhaneze, bịa n'usoro anyị ka anyị bee akwa n'iru Chineke, ka anyị bịakwute ya n'obi etiwara etiwa na nke egwopịara egwopịa, ka Chineke wee weghachi mkpụrụ obi anyị, zọpụta ana Igbo
ma gwọkwa anyị ọrịa anyị niile. Ọ ga-enye anyị ihe anyị na-achọ, mmeri ga-abụkwa nke anyị. Site n'oge dị otu a ka anyị na-akpọzi oku na-ayọ ayịyọ ọha na eze ndị nọ mba ofesi na ndị nọ n'ime Naịjirịa, ebe ọbụla ị nọ na-ege ntị maka okwu a na atụmatụ nke iji chọọ iru Chineke, biko egbu n'oge, soro anyị sonye n'ihe anyị na-eme ka anyị chọọ Jehova mgbe anyị ga-achọta ya, kpọkukwa ya mgbe ọ nọ nso. Anyị na-akpọ onye ọbụla biko chetakwa n'ụbọchị 29th of November 2025, biko ewezuga n'onwe gị ebe ọbụla ị nọ. O megodi na ị ga-agbazi ego wee bịa, ọ bụrụ na bọọsụ eruteghị gị, biko bịa nso. Mgbe ị rutere n'ebe anwa, anyị ga-ama ife anyị ga-eme. Chineke ga-enyere gị aka. N'ihi nke a, anyị na-akpọ oku akpọsikwa ike, biko bịa soro anyị chọọ Jehova mgbe anyị ga-achọta ya, ka ngọzi a wee bụrụ nke agbụrụ mba nke Igbo. Biko ọzọ dịka ibe ya bụ na onye ọbụla n'ebe ọbụla ị nọ nwere atụmatụ nke ị ga-atụpụta ga-enyere ọganiru aka, ga-enyere ife anyị na-achịkọta, nke ga-eme ka anyị nwee ọganiru. Biko anyị na-anabata atụmatụ dị otu a, ma ọ bụ ndụmọdụ, inwekwa ajụjụ na ihe ọbụla gbanwejugo anya nke anyị na-eme. Biko ị nwere nwere onwe gị na-eju ajụjụ n'ịkpọ oku n'ekwentị nke anyị kọwapụtagoro n'ebe a. Ka ọha anyị otu a, anyị na-enepụkwa anya n'okwukwe na ị ga-esonye na ihe anyị na-eme, na anyị ga-ahụkwa gị n'ụbọchị ahụ. Enugu ga-ejupụta na mmadụ, ndị Imo ga-anọ ya, ndị Abia ga-anọ ya, Ebonyi ga-anọ ya, Enugu ga-anọ ya, Anambra ga-esonyekwu, na ndị ọzọ dị iche iche ndị na-anụ olu anyị n'ụbọchị nke taa. Biko sonyere na ihe anyị na-eme, Chineke ga-agọzi gị. Ekwentị nke m onwe m bụ 07032454367. Reverend Dr. Ndubuisi, the former Can Chairman of Anambra State. God bless you. I thank you.